egwu ndị chile echichi ndị bụ ọgaranya oyo egwu ndị eze onye na-abụrụ Nwaeze Nwaeze na-agụ ya Onyeoma Nwaeze ayo amala asị na onye na-abụrụ Nwaeze Nwaeze na-agụ ya Onyeoma Tochukwu nwa amụrụ n'obi eze egwu ndị chile echichi ewo ndị na-eme ọgọ ndị chile eze ndị chile igwe ndị chile ọzọ ndị chile echichi ndị nwere ego ndị chile echichi ụmụ nwanyị bụlọdụ ndị chile echichi egwu ndị chile echichi ndị ogiliga walụ na nwa egwu ọzọ ndị chile echichi timememeza Nwaeze Tulugo Tochukwu Tulugo Onyeoma Tulugo Ochimememeze Ochimetumugo n'isi a Timememeze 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 ewa owije Onyeoma Nwaeze abịa onye na-emeze Tochukwu na-emeze Timememeze Ochukwu ememeze egwu ndị chile echichi ndị chile echichi ndị nwere ego ndị chile echichi ejebesi kaleze anabasi kaleze ka nke n'igwe dị ọra mma Israel Majesty igwe na-achị mburubu omekeneyo eze chinyelugo ọzọ chinyelugo igwe Patrick Jerry Ọnụọkibe onye mburubu igwe ji aneme ọgọ igwe tinyela obodo ọkụ igwe batifa dị n'obodo mekeneyo egwu ndị chile echichi ndị chile igwe egwu ndị chile ọzọ egwu ndị chile echichi Israel Majesty igwe Jerry Patrick Ọnụọkibe enyi ọha na ngwo Managing Director First Choice Afro Villa Limited Icho ịga ndị dị mma Dọba ndị First Choice Afro Villa egwu mejebe nnọkwa ka njeke na onye njimala obodo mmeji ba Chukwudum n'Ọzalide na nnọkwa agwọvu n'ụzọ ihe meke egwu mekene Chief Barrister Tochukwu Emmanuel Chukwudum ọzọ mmadụ eke nwenye nnọkwa odogwu ọgaranya chile echichi ọzọ mmadụ eke osimutibe egwumo osimacho n'okwu nwenye nnọkwa n'Ọzalide onye bụ ọganiru mụ n'obi ọya adịlighị mma egwu ndị chile echichi High Chief Barrister Tochukwu Emmanuel Chukwudum ọzọ mmadụ eke na nnakwu nnọkwa n'obi ụmụwọgụ n'Ọzalide obi ụmụwọgụ bụ nnukwu obi na nnọkwa asị na akwụfe nnolu nwa ọnwụ gburu nna ya ajọganụ mana ogbu mmadụ na mmadụ ya ananụ aya egwu ndị chile echichi egwu ndị chile echichi
Madeke bịa gbala egwu ọnụ na-ekwuru ọra na UK ọya adịlịghị mma ọ gị mene n'ụwa nyekwu na ya yi na-ezigbo ọbala Igbo Chief Killington Somtochukwu Chukwudumu Ọsọfenna na nna kwụnnọkwa asị na nwugo na-eyi ugo n'ọchanụ maka ife nnewu taka nwa ya tanụ nnewu na mpi bịada wewu ọwọm nụ ọya adịlịghị mmanụ ọsọ mmadụ ekesi m kenezi nne ya nne mụrụ ha onwere nne nwe ife nne mụrụ muzulumo amụrụ muzulumo amụrụ nwa zuru nwa ya nne mụrụ muzulumo Mrs. Madam Ifeoma Helen onwe melie me keneyo ezinne nwa ya isi m keneyo n'ezigbo nne Igbo Mrs. Madam Helen Ifeoma onwe melie ezinne aya ezinne Madam Ifeoma Helen nwanyị ọma ezinne kele gwa bịa nne egwu ise fọmụla ọmụmụ mekene yo aya ọda ezi nwunye late Andrew Chukwudumo onwe melie agụ nwoke na Chukwu haba egwu ndị chili echichi ndị na-eme ọgọ ndị na-atụ egwu Chukwu ndị na-eme omenani ana Igbo ya adịlịlị omenani anyị ya dị Ifeoma agwụ Ifeoma dị agwụ nne m egwu m ejebezie n'ụkpọ na Anambra ka ndị kene onye ụkpọ jide ebube ọ bụ onye zenko mekeneyo Haji Cletus ụzọ ezi ọrụ agwa zenko odogwu chile echichi Haji Cletus ụzọ ezi ọrụ agwa zenko ego na-efe efe 1 n'ụkpọ ofu onye ndị ụkpọ jide ebube ọya adịlị na mmanụ ekenelu m ọbabata ụzọ ya elu na nri ezigbo mmadụ ọ bụzi onye ọba barista Solomon Chukwuemeka Chigbo ọbabata ụzọ ya elu na nri Chief Executive Officer Nwakonuchi Group President in the Progressive Union UK and Ireland Ojiefiemoko one of Igbo land Ezioimo ụbọchị chila ọbabata ụzọ ya elu na nri na gbada Nikodime Nwaeze bịala egwu iso na ndị chile echichi ọbabata ụzọ ya elu Onyeoma Tochukwu na-ekene yo onye na-akpọmokwu nwamba na-akpọmokwu nwamba kalam onye ide ya bụ dịka nwanye Ọnịcha dongwa bịa onye njimali idei Paul nwamba ọdọ ya bụ papa ejima odogwu si ụmụdei village Ọnịcha bịa mekene yo bigwego kama mma ma ya egwe na-ego dị njọ nwọzọ dị ọra mma nwanye Ọnịcha do Chief Executive Officer odogwu PRM and Logistics International mekene yo amalabuya anyị kenezianụ
Bọọlụ mba nwamba kalam ezi kolobia na Ọnịcha do Papa Ejima Odogwu si Umude village na Ọnịcha wee bịanụ nwa ọzọ dị ọra mma na Ọnịcha do CEO of B&M and Logistics International Onyeoma na ibi n'Europe Oyi bụ President Umugamaka in Diaspora Ọkwụlọ Kalisia Omeọgọ n'ịdị mma mebe ọgọ bọọlụ mba isi mụ keneli ezi nwanne Honorable Patrick Ayamba Party Bees nwanne yi lotelino Commissioner for Youth Development Anambra State Onyeoma n'isi mụ keneli nnukwu nwaanyị meli ya ọgọ wafụ n'anya nụ ezigbo mmadụ onye nwabụla eze nwaanyị ya si na ezigbo mmadụ adịrọ fecha ezi kolobia si mụ kene inu egwu ndị chile echichi ọkwa ndị na-eme ọgọ ndị chile echichi ama mmiri ama osimiri iso na ndị eji mara obodo iso na ndị obodo ji bili ọ bụ na iso na ndị chile echichi ngwa bịa Nwaeze kenunu egwu mejebe California na America echekwubelu ụmụ mmadụ wejebezie na USA onye ka nchekwube bata obodo Maazị Chibuzo Okereke Chiboyo Ugochi nyere mba na-arọ ndị izu ọgwụ ọgaranya chile echichi Papa Ejima Nwamma Squad nwanne Nniche tu odogwu mekeneyo Former eze ndị Igbo na Gowa Indian omepụlụ onye ọ na-adịrị nwoke ọma na anyị kenere inegwu ọma anyị ekenezianụ Maazị Chibuzo Okereke Chiboy Onyeoma na ibi na California USA Ugochi nyere mba na-arọ ndị izu ọgụ Oyi bụ former eze ndị Igbo na Gowa Indian One Man Squad aya nwa ndị Nniche tu Papa Ejima gekele Oda Former chairman Igbo community in Goa Indian omepụrụ onye ọ na-adịrị nwoke ọma na anyị keneli ọgaranya chile echichi isi mụke na-ekene Maazị Chilabuchi Ogidi Zuọgụ onye keme na-arọ ndị Zuọgụ Chiboy isi mụke na-eyo Ogidi Zuọgụ na kemaro ndị Zuọgụ isi wepụtazi anụ One Man Squad ezi oyi ezi ikolobia nwa Ọnịcha bọọlụ nwamba ọrụ unu nche nọ na Gowa Indian mana Nkechukwu mela amakata adanụ egwu ndị chile echichi Owije egwu ndị chile echichi ndị eji mala obodo ndị na-eme ọgọ
Onyeoma Tochukwu na-ekene unu obi na-egwu ugo nkanụ ka nnabata onwere onye nchekwube bata obodo onye ji mara obodo adresị obi na-egwu ugo chifu onye mmemme ụma na brọdụ odogwu ọgaranya chile echichi ọya adịlịghị mma anyị kenezianụ super high chief Chukwuma Frank Nneji onye obi na-agwa ugo nkanụ onye ọma na ibi na St. Gallen Switzerland chief onye mmemme wa ụma na abroad omere ọra ọlụọma ilu ka eji ekwu okwu nụ ezigbo mmadụ adịrọ fecha chief onye mmemme wanụ ọgaranya chile echichi omere ọra eze omeọkọ onume ekene eyi nkwa Chukwu kwelu ndị obi na-egwabụ ugo ọya adịlịghị mma o ma na-ezigbo nwanne isi m keneyinụ maka ibe na-ase na nwanne mmannanụ High Chief Mmadụeke Enoko onye amugo isi ọjị na akpa ugo nkanụ West mmadụ Best Venture Nigeria Limited ọya adịlịghị mmanụ egwu ndị chile echichi Nwaeze na-ekene unu iso na ndị chile echichi egwu ndị chile echichi egwu ndị bụ ọgaranya Onyeoma Tochukwu na-ekene unu ekele aya anyị eruo n'ara ụnata eze onye ka na-ekwu maka ya High Chief Nelly Ede mekeneyo ezi nwanne m nne nyelugo Ogbuefi Nelly wanụ na nara ụnata eze mekeneyo nwata kwata nke izizi na nara ụnata eze mekeneyo ikuku mmanụ onye wanụ na South Africa odogwu chile echichi anyị kenezianụ High Chief Nelly Ede nne nyelugo Ogbuefi Nelly 1 na narụ nata eze nwata kwọcha aka nke izizi na narụ nata eze ikuku mmanụ ọnya 1 na South Africa Chairman El Infinity Lifestyle Hotel South Africa Chief Executive Officer Teida Petroleum Nigeria Limited Strong Member Investment Committee Enugu First 11 International Club South Africa ọya adịlịghị mmanụ Ogbuefi Nelly nke izizi na nara ụnata eze Onyeoma Tochukwu kenere n'egwu ọga imelu m na ọ bụ Chukwu ya akwụ ya ụgwọ osike akwabata one of Amagunze nwanne m ọsị m kene inu amụ eze ọmụla eze na South Africa ọsị m kene Nelly na ezigbo mmadụ adịrọ fecha egwu ndị chile echichi nekwe egwu ọgaranya nekwe mmili malugo bụ onye echichi High Chief oke nwa David onye emechi mmili malugo one of Amagunze nwanne m obi na mba onye na-eli nke ọ na-enwe anwụli bịa o ma
mekeneyo oji spika melu mogo n'egwu omogo mili malugo anyị kenezianụ High Chief oke nwa David Onyemechi mili malugo 1 obi na mkpọ onye na-eli nke ya one nwa nwule amaguze ka isi wepụtazianụ ezi nwanne m ọ gị melu m na ọ bụ Chukwu ya akwụnye ụgwọ nụ echichi nwelu certificate haba sa ego ndị chile echichi ndị nne m ọgọ ego ndị chile echichi Tochukwu ekenuno ama mmiri ama osimiri ama mmiri ama osimiri zenunu High Chief Dominic Obasi Odogwu na-epe na Mumbai Chief Executive Officer Dombazi Oil and Gas Nigeria Limited Ogalanya chile echichi ama mmiri ama osimiri egumeke n'obili London ofu nwachi na-agbala ọgụ bịa onye egwu ukwu ndị mekeneyo ikwu nne isi akili ogidi na ọgbara uwe bịa bendibe n'iche na akili ebe na abọ na mudike Onyeoma Tochukwu bụ onye Enugu anazeze azọ anebu ndị nwere ego nazeze egwu ndị chile echichi ndị nne m ọgọ obili London ofu nwachi na agbala ọgụ ezi nwasị akwụkwọ nri wepụtazianụ Onyeoma enyi echichi Tochukwu onye echichi Nnamani Nwaeze Nwaeze bido egwu Tochukwu ebido egwu mgbe ọ bụ Onyeoma mbụ n'obi ogwu egwu eke Ancient Kingdom ka na-eche na-echekwube m mmadụ wee jebenu onye ka nchekwube bata obodo Prince Ima bụ ọzọ mmiri na-ezoro ọra one of ogwu egwu eke Ancient Kingdom ọgaranya chile echichi onye na-eme ọgọ ị ga-eme ka ọzọ mmiri na-ezoro ọra onye na-alụla obodo ọlụ ọma ị ga-alụ ka ọzọ mmiri na-ezoro ọra ịlụba ọlụ Chukwu n'obodo ị ga-alụ ka ọzọ mmiri na-ezoro ọra ọzọ mmiri na-ezoro ọra onye echichi ichikatalụ ndị mmadụ ọzọ obodo akpọba yi ochi yala ọ na-echi ochila azụ a ochi yala ife iji wee kpọbazia ya ochi yala ichi ọzọ nke chie nke ụmụnne yi chime nke ndị agbata obi ochi yala ọzọ mmiri zoro ọra ọmọgọ mekele yo ochi yala President Nigerian Community na Turkey Chief Executive Officer King Steel Doors ọkacha mma dị na Turkey's Door egwu ndị chile echichi ndị Igbo ji bili nne n'ụwa ndị nne m ọgọ egwu ndị chile echichi egwu mekene odogwu Igbo ji bili onye ka na-ekwu maka ya High Chief Ifeanyi Chukwu ịnọ nwa njọkwu unu mekeneyo ọgaranya chile echichi metu maribe one of Eri Kingdom Eze Chukwu Emeka chili ya echichi anyị kenezianụ High Chief Ifeanyi Chukwu ịnọ nwa njọkwu metu maribe one of Eri Kingdom ezi nwa si mba n'Imo steeti wepụtazianụ
ma n'ebe amụzi ya mụ bụ na Benyimba City metụ mara ibe Ifeanyi Chukwu n'ọnwa Njọkụ ọgaranya chile echichi ọya adịlịghị mma ndị chile echichi akụlụ na akụlụ na amalụ onye gbalịa egwu ndị chile echichi a egwu ndị chile echichi ndị na-eme ọgọ bịa kilie ndị Igbo ji bilinu egwu ndị chile echichi iwu ọbala ka na-eje nne n'ụwa ejekwube m mmadụ wee jebenu onye ka njekwube bata obodo Nkwachukwu kwelu ndị iru ọbala ọgaranya chile echichi odogwu chile echichi onume ekeneyo anyị ekenezianụ High Chief Sunday Stephen Nnamani Chief Nnamani Nkwachukwu kwelu ndị iwu ọbara Chief Go City Brothers Association Kumasi Ghana Current Vice Chairman ndị bi n'Agusam iwu ọbara Youth Worldwide Chairman Director New Light Electrical MD God's Time Electrical Ezinwasi ndị bi n'Agusam iwu ọbara wepụtasị anụ Chief Nnamani na Kumasi Ghana odogwu chile echichi ndị chile echichi so na ndị na-eme ọgọ egwu ndị Igbo ji bili ndị eji mara obodo Onyeoma Tochukwu na-ekene unu Onyeoma Tochukwu bụ onye egwu Onyeoma Tochukwu bụ onye echichi Onyeoma Nwaeze abịa ka njebe ụmụọmakụ Kingdom ka njeke n'odogwu chile echichi adịresị eji mara obodo ọ bụ onye Don Billion abatagonu odogwu chile echichi ọgaranya chile echichi Don Billion High Chief Augustine Ifeanyi Chukwu onye bụ eke onume ekeneyo ọgaranya chile echichi anyị ekenezianụ High Chief Augustine Ifeanyi Chukwu onye bụ eke Don Billion na Turkey adreesị ụmụọmakụ Kingdom Akajugo one of ụmụọmakụ Kingdom Chief Executive Officer Imales Investment Company Limited aka na-atụnata Turkish doors n'ụwa niile ọgaranya chile echichi enwenye ụmụọmakụ Kingdom Don Billion odogwu Onyeoma Tochukwu na-ekeneyo egwu ndị chile echichi Don Billion apatagonu Onyeoma ekeneyo Tochukwu ekeneyo Nwaeze ekeneyo ọsịsọ bata Igbo bịa yo iso na ndị chile echichi egwu ndị chile echichi a na-egbu onye ọba egbu mbaso ka mmadụ onye aka na ntị Chief Ambassador Nze Chukwuemeka Eugene Nwabunike ọzọ eze bata Igbo onye ọba mkpụrụ obi ide mmiri North South odogwu ndị chile echichi mekeneyo anyị ekenezianụ Chief Ambassador Nze Chukwuemeka Eugene Nwabunike
ọzọ eze abata Igbo mkpụrụ obi ide mmiri North and South Nwaeze Nnebulakụ n'ọkpụ na Ụmụọgali village in Oboeten Kingdom, former assistant secretary of Ambassador Royal Friends Club, Kumasi, Ghana, the chief executive officer, Mothers Wealth Associates and Investment Limited. Oya dele na mmanụ iso na ndị chile echichi ndị chile echichi ndị Igbo ji bili n'ụwa obodo ji bili iso na ndị chile echichi nụ iso na ndị obodo ji bili nne n'ụwa bịa ọ bụ na iso na ndị chile echichi bịa gbala egwu ma Onyeoma Tochukwu onye egwu unu mekene unu echichi obodo zuru ezu wechie nne n'ụwa n'ọra kwelekwe una mana nwa igwe chile echichi dị hayi agwa bata Enugu steeti na Ebonyi steeti na Kumasi Ghana jikọrọ aka ọnụ wechie n'obele nwa echichi onye ka na-ekwu maka ya High Chief Stephen Nwigwe Ebubedike one of Enugu steeti gbagotebe MOY akwabata one of Amagunze n'ihe adịlị m ezi nwanne m ọya adịlị mma ndị chile echichi anyị ekenezianụ High Chief Stephen Nwigwe MOY akwabata one of Amagunze Ebubedike nke izizi n'Enugu steeti Vice President Amagunze Committee of Friends Cabinet Ezudo Winners Managing Director with God Motors Ghana Limited Ebubedike echichi dị high eze nwezi certificate Onyeoma Tochukwu na-ekene inu ezi nwanne m na ya adịle m egwu ndị chile echichi ndị Igbo ji bili nne n'ụwa bịa o mekene unu Onyeoma Tochukwu bụ onye egwu Onyeoma Tochukwu Nwaeze abịa o ka njebe na Germany luo na Hanover ka nje kene odogwu Igbo jide ebube na Hanover Germany ọ bụ onye Nze Chukwu Mazadachie bịa mba Igbo jide ebube ochendo ndị Igbo na Hanover Germany nwachie na mmalụ odogwu nwata bụ ọdadie Onyeoma Tochukwu na-ekene yo odogwu na parliamenti yo anyị ekenezianụ Nze Chukwuma Eze Adachie ochendo ndị Igbo na Hanover Germany nwachie na mmalụ nwata bụ ọdadie ọya adịlị na mmanụ ebe isi na mma ọganiru ya bụ osimiri na osimiri ada ata onye ọganiru m na-asụ ụzọ n'obi ochendo worldwide isobili anya ndị chile echichi ndị na-eme ọgọ ochendo nwata bụ ọdadie nwachi na mmalụji ọnụmekene ya aya amala